Onye nwe anyị nọnyere unu ka anyị kpere Chineke. Ọ bụrụ anyị ihe ọṅụ onye nwe anyị ịbịa n'iru gị n'ụtụtụ a ibutere gị abụ ekele na otuto na mbuli elu n'ihi ihe ọma niile ị na-emere anyị n'ihi ịdị mma gị n'ebe anyị nọ. Bịa n'ike nke mmụọ nsọ gị bịa gbaa anyị ume mgbe anyị na-efe gị ofufe n'ụtụtụ a. Kwee ka ofufe anyị bụrụ n'ime mmụọ na n'eziokwu, bụrụkwa nke a na-anara nke ọma n'ihu gị. Anyị kelere gị na ịkpọtụrụ anyị ebe a n'udo, na-arịọkwanụ ka ịkpọtakwa ụmụnne anyị ndị nke nọ n'ụzọ na-abịa ka ha bịarue n'udo wee soro anyị n'otu olu n'otu obi bụkue gị abụ ọma jaa gị mma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Abụ anyị ga-eji malite bụ abụ nọmba 66. Abụ 66. anyị ga na-aga n'iru n'ofere anyị n'ụtụtụ a site n'ile anya n'akwụkwọ chọọchị nke Nigeria. Biko lee anya na page 4
ebe edere ma ọ bụ na Advent n'etiti. The White Liturgy Book. Gọzie Jehova bụ onye na-agbaghara mmehie niile anyị, mmadụ niile. Biko ka anyị kwuore ya ọzọ. Gọzie Jehova bụ onye na-agbaghara mmehie anyị niile. Biko lee anya na page 5. Kolekt maka ịdị ọcha nke obi, mmadụ niile. Chineke nke pụrụ ihe mee, onye obi niile ghere oghe n'iru gị, onye maara ọchịchọ niile, onye na-adịghị ezi ihe ọzọ ọbụla n'anya gị. Sachaa echiche nke obi anyị site n'ike nke mmụọ nsọ gị, ka anyị wee hụ n'anya nke ọma, wee bulie ha nsọ ike o si kwesị, site na Kraịst bụ Onyenwe anyị. Amen. Otuto dịrị Chineke n'elu, mmadụ niile. Otuto dịrị Chineke n'ebe kasị elu, otuto ndị n'ụwa, Onyenwe anyị Chineke, eze nke eluigwe, Chineke nke bụ ihe niile. Anyị na-asọpụrụ gị, anyị na-enye gị ekele, anyị na-etobe ihe ebube gị, Onyenwe anyị Jizọs Kraịst, na ndụ otu Ọkpara nke Nna, Onyenwe anyị Chineke, Atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa, mere anyị ebere, ịna-anọ n'aka anyị nke Nna, na ekele anyị, n'ihi na anyị bụ onye nsọ ahụ, na nna onye kachasị elu, Jizọs Kraịst, nyere mmụọ nsọ, n'otuto nke Chineke bụ Nna. Amen. Biko lee anya na page 8. Ebe edere nchịkọta nke iwu. Onye nwe anyị Jizọs Kraịst kwuru sị, nụrụ gị Izrel, onye nwe anyị bụ Chineke anyị bụ otu. Ị ga-ahụ onye nwe anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa n'uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke a bụ iwu nke mbụ. Nke abụọ yiri nke ahụ. Ọ bụ nke a: ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dị ka onwe gị. Ọ dịghị iwu ọzọ karịrị ndị a. Iwu dum na ndị amụma na-egokwasị n'iwu abụọ ndị a. Biko lee anya na page 10, mpịaji nke 10, na mbido peji ahụ. Chineke hụrụ ụwa n'anya rie nne, na o nyere naanị otu Ọkpara ya bụ Jizọs Kraịst ka ọ zọpụta anyị na mmehie anyị niile, ka ọ bụrụ onye na-ekpechitere anyị ọnụ anyị n'eluigwe, ma wetakwa anyị na ndụ ebighị ebi. Ruo n'okwu nkasi obi nke onye nzọpụta anyị Kraịst na-agwa ndị chere ya n'iru n'ezie, bịakwutenụ m, unu ndị niile na-adọgbu onwe unu n'ọlụ, ndị ebokwara ibu dị arọ, mụ onwe m ga-emekwa ka unu zuru ike. Nụrụ n'okwu St. John kwuru, ọ bụrụ na onye ọbụla emehie, anyị nwere otu onye na-ekpechitere anyị ọnụ anyị n'ebe Nna anyị nọ, ya bụ Jizọs Kraịst, bụ onye ezi omume. Ya onwe ya bụkwa ihe juru Chineke obi banyere mmehie niile anyị. Ka anyị were n'obi nchegharị n'okwukwe kwupụta mmehie anyị niile, ka anyị zubesi ike idebe ihe niile nke Chineke nyere anyị n'iwu, ka anyị na mmadụ ibe anyị na-ebikwa n'ịhụnanya na udo. Biko ka anyị were n'nwayọọ gbuo ikpere n'ala wee kwupụtara Chineke mmehie. Ka mmadụ niile sị, Anyị
Chineke nke pụrụ ime ihe niile, onye na-agbaghara mmehie nke ndị niile chegharịrị n'ezie, ka o meere unu ebere gbaghara unu ma zọpụtakwa unu n'aka mmehie unu niile, ka o nye unu ike gbakwa unu ume n'ezi ihe niile, ka o wetakwa unu na ndụ ebighị ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu ka ekpere Chineke. Sọnde nke abụọ na Advent. Kolekt nke dịrị ụbọchị taa, ọ nọ n'ime mkpamkpa ebiri ebi. Onye nwe anyị nke dị ngọzi, onye meworo ka ede akwụkwọ nsọ niile izi anyị ihe, kwee ka isi otu a na-anụ ha, na-agụ ha, na-arịba ha ama, na-amụta ha, na-atụgharị ha n'obi anyị, ka anyị wee were ntachi obi na nkasi obi nke okwu nsọ gị nwee olileanya dị ngọzi nke ndụ ebighị ebi, na-ejisi ya ike mgbe niile, bụ nke i nyeworo anyị na onye nzọpụta anyị Jizọs Kraịst. Amen. Biko ka anyị nụrụ ihe mmụta nke mbụ. Ihe ọgụ nke mbụ n'ụtụtụ a ga-esi n'akwụkwọ Malachi isi nke 3 ma dị n'amaokwu nke mbụ ruo na nke 4. The reading is taken from the book of Malachi, chapter 3, beginning to read at 1 to 4. Lee, mụ na-eziga onye ozi m, ọ ga-edozikwa ụzọ n'iru m. Onye nwe anyị unu ahụ unu onwe unu na-achọ ga-abịaru n'ụlọ ukwu ya na mberede. Ọbụna onye ozi ọgbụgba ndụ ahụ, onye ihe na-atọ unu ụtọ, lee, ọ na-abịa, ka Jehova nke usu Chineke ndị agha sịrị. Ma onye ga-anagide ụbọchị ọbịbịa ya, ọ bụkwa onye ga na-eguzogide mgbe a na-ahụ ya anya. N'ihi na ihe onwe ya dị ka ụlọ ọkụ onye nnụcha ihe, na dịka ncha nke osu akwa. Ọ ga-anọdụkwa n'ala dịka onye nnụcha ọlaọcha nke na-eme ka ọ dị ọcha. Ọ ga-emekwa ka ụmụ Livai dị ọcha, chichakwa ha dịka ọlaọcha na ọlaedo. Ha ga-eweta nsọ Jehova, onye nata iru ọma na ezi omume. Onye nata iru ọma nke Juda na Jerusalem ga-atọkwa Jehova ụtọ, dịka n'ụbọchị mgbe ebighị ebi gara aga, na dịka arọ niile gara aga. Nke a bụ okwu Jehova. Benedictus, ọ nọ na mpempe akwụkwọ ebiri ebi.
anyị nọdụ ala maka ihe mmụta nke abụọ. Ihe ọgụgụ nke abụọ anyị ga-esi n'akwụkwọ Pọl onye ozi degara ndị Filipai n'isi nke mbụ malite n'amaokwu nke atọ wee rue n'amaokwu nke 11. Our second reading this morning is taken from the book of St. Paul to the Philippians, chapter 1, beginning from verse 3. I thank my God every time I remember you, constantly praying with joy in every one of my prayers for all of you, because of your sharing in the gospel from the first day until now. I am confident of this, that the one who began a good work among you will bring it to completion by the day of Jesus Christ. It is right for me to think this way about all of you, because you hold me in your heart, for all of you share in God's grace with me, both in my imprisonment and in the defense and the confirmation of the gospel. For God is my witness, how I long for all of you with the compassion of Christ Jesus. And this is my prayer, that your love may overflow more and more with knowledge and full insight to help you determine what is best, so that in the day of Christ you may be pure and blameless, having produced the harvest of righteousness that comes through Jesus Christ, for the glory and praise of God. The word of the Lord. Ugbu a anyị ga-akwado onwe anyị maka ịnụ ozi ọma anyị n'Okwuchukwu site n'ịbụ abụ 159, hymn number 159, and on page 130.
Oziọma n'isi nke atọ. Oziọma dịka Luke onye dị nsọ dere ya, malite n'amaokwu nke mbụ. Ma n'arọ nke 15 n'ọchịchị nke Tiberius bụ Caesar, mgbe Pontius Pilate bụ onye na-achị Judea, mgbe Herod bụkwa tetrarch nke Galilee, mgbe nwanne ya Philip bụkwa tetrarch nke ala Ituria na Trachonitis, mgbe Lysanias bụ kwa tetrarch nke Abilini, mgbe Ananias na Caiaphas bụ ndị isi nchụaja, okwu Chineke bịakwutere John nwa Zachariah n'ọhịa. O wee baa n'ala niile nke dị Jordan gburugburu, na-ekwusa baptizim nke nchegharị, ka e wee gbaghara mmehie, dịka e dewere ya n'akwụkwọ bụ okwu Aịzaya onye amụma sị, olu otu onye na-eti mkpu n'ọhịa sị, dozienụ ụzọ Onyenwe anyị, meenụ okporo ụzọ ya ka ha guzozie. A ga-ekpoju ndagwurugwu ọbụla, a ga-emekwa ka ugwu ọbụla na ugwu nta ọbụla dị ala, ebe dị mgbagọ aghọkwa ebe guzoziri eguzozi, ebe niile dị mkputamkpu ga-abụkwa ụzọ dị larịị, mgbe mmadụ niile ga-ahụ kwa nzọpụta Chineke. Nke a bụ oziọma nke Kraịst. Ekele dịrị bịanụ ka anyị soro gaa n'ụgbọ nke na-aga n'eluigwe, ma anyị ga-eru ọ ga-asị gị ezi nna imeela, ọ ga-asị gị ajọ oru si n'iru ngwa. Bịanụ ka anyị soro gaa n'ụgbọ nke na-aga n'eluigwe, ma anyị ga-eru ebe ahụ onye nwe Jizọs. Ọ ga-asị ya ezi nwa ndewo ime, ọ ga-asị gị ajọ oru si n'iru ngwa. Jụọ onwe gị ajụjụ, bịanụ ka anyị soro gaa n'ụgbọ nke na-agụso eluigwe, ma anyị ga-ahụ onye nwe Jizọs. Ọ ga-asị ya ezi nwa ndewo ime, ọ ga-asị gị ajọ oru si n'iru ngwa. Jụọ onwe gị ajụjụ. Anyị ga-ekwukwa ha ọzọ, biko, na ọ dị mfe ma dị mfe. Haleluya. Ukwe a na-asị na-akpọsa mmadụ niile, bịanụ ka anyị soro baa n'ụgbọ nke na-aga eluigwe. Anyị ruo ebe ahụ, anyị ga-ahụ onye nwe anyị Jizọs. Ajụjụ wee bụrụ, ya ahụghị ebe ahụ, ọ gịsị gị ezi nwe mbara, ọ gịsị gị ajọ oru si n'ihu mgbe gịnị pụọ? Onye ọbụla jụọ onwe ya, bịanụ ka anyị soro baa n'ụgbọ nke na-aga onye nwe Jizọs. Ọ ga-asị gị ezi nwa ndewo ime, ọ
ọgasị ajụrụ tinyere nkwa jụọ onwe gị ajụjụ ya nụ ka isoro ajụ ụgbọ ị na-agaghị anyị ga-ahụ onye nwe Jizọs ọ ga-asị gị ezi nwa ewo ime ọ ga-asị gị ajụjụ tinyere nkwa anyị na-arịọ gị onye nwe anyị ka inye anyị amara isoro baa n'ụgbọ a na-aga eluigwe site na nchegharị na ntụgharị obi n'okwu Chineke. Nyere anyị aka mgbe anyị ga-ere ebe ahụ ka anyị bụrụ ndị Chineke gasị batanụ ndị a gọziri agọzi nke nna m. Jizọs gasị anyị batanụ ndị a gọziri agọzi nke nna m, bịa bụrụnụ ndị nketa alaeze a Chineke kwadoro ndị ya. Nara okele mgbe ị na-aza ekpere a n'aha otu Jizọs ahụ bụ onye nwe anyị. Amen. Biko Nodala, thank you very much for being here today. You know that many people are going home and have gone home already. Please, those of us who are not going to Nigeria or to any other place for Christmas, let us make this season a very grand season. Amen. Amen. Let's be here as many Sundays and as many times of worship as we can be here, so that God, our God, will be honored and glorified. Amen. Today is the second Sunday in the season of Advent. Last week we kicked off this period of Advent by announcing that the King is coming. King Jesus is coming. But you know that Ugo anaghị ebelukpu ukpu. Onye Igbo ọbụla nọ nga amara na ilulu ahụ. Ugo. An eagle does not perch in hidden places or in low places. The eagle perches on top of the iroko tree. Asụgharị okwu ma ya wụrụ na mgbe onye bara uru onye amara aha ya na-abata n'obodo. Anaghị eme ya ka sị oh, here's a result. Announce. It has to be announced that a great person is coming. So today we are looking at the messenger that comes to announce the coming of the King. The clarion call of God's messenger. And that call is in only one word, a very important word: repent. Repent. People in every culture, they have a way of making announcements when good things are going to happen, when big things are going to happen, when big events are going to take place. I remember in my village, Ibani was the town crier. If there's going to be an Aladima meeting tomorrow, Ibani will go this evening in the night, towards evening, when everybody has gone to the farm and come back. With his gong, he will announce, onye ọbụla gee ntị n'ụtụtụ echi a ga-enwe meeting ala dị mma, onye ọbụla fụtara ihu Chukwu ebe anyị ga-enwe ala dị mma, onye na-abịa ha a ga-eri iwu ya kpọ ahụ ego a ga-eri onye ahụ. And tomorrow, if you don't come, emecha meeting a ga-esi nga ha bịa uhie lahi unu. Today, if any big thing is happening in Mbise, I want to Ikoro Mbise, that announces that something big is coming or something great has happened. In that same way, when the time of Jesus came, when it was about time for him to come, God touched some of his prophets, Isaiah, Jeremiah, including the Micah, from whom we are reading today. Micah and then Malachi, from whom we are reading today. And they began to announce that a great king is coming. But in the case of Malachi,
he began to talk about the messenger who is going to come before the coming of Jesus to announce his coming. And if you looked well in the place where we read, you would have heard Malachi talking about the coming of this great king. The messenger himself is the one Malachi is talking about. I want to read a little bit of that again. In Malachi chapter 3, beginning to read at verse 1. And this is God speaking, the God of justice speaking, through the mouth of his servant Malachi. I will send my messenger who will prepare the way before me. Hallelujah. I will send my messenger who will prepare the way before me. Then suddenly, the Lord you are seeking will come to his temple, the messenger of the covenant whom you desire to come, the Almighty Lord, or the Lord Almighty. So, the Bible calls this messenger a messenger of the covenant. Onye mkpọsa nke ọgbụgba ndụ. You know that when God created man, he created man and woman, and he created them pure, he created them holy, sinless. But the fall happened when humans went their own way. The Bible says there is no one who is pure anymore, not even one. And God, not willing to allow his creation to perish, decided that he was going to send a second Adam. That second Adam, Jesus Christ, had to come. But before he had to come, an announcement had to be made. A clarion call had to be made so that people who were the targets of God's salvation might get ready and know that something big is coming. It's not going to be business as usual anymore. There has to be a change of trajectory, a change of direction in order for people to enjoy the salvation that God was bringing through Christ. So it was. After all these announcements in the Old Testament, we now come to the New Testament when the man, John, appeared, as we read in Luke chapter 3. In fact, if you go also to John chapter 1, you will hear about John, this man that God sent from heaven to come and declare the coming of Jesus. A fulfillment of what Isaiah had prophesied. And we see it in Luke chapter 3. Please join me as we go to Luke chapter 3 to see where John had arrived now and something is beginning to happen. After describing all the things about John and the time when he arrived, Luke chapter 3, from verse 1. Yeah, he described when it was happening, the 15th year of the reign of Tiberius the Caesar. When Pontius Pilate was governor of Judea, when Herod was the tetrarch of Galilee, when his brother Philip was the tetrarch of Iturea and Trachonitis, and Lystra, and Lysanias was the tetrarch of Abilini. The high priest at that time was Annas and Caiaphas. The word of the Lord came to John, the son of Zachariah, in the wilderness. And he went around all the countryside, all the areas, all the country around Jordan, and preaching the baptism of repentance. That's the key. Baptism of repentance is being preached. And that repentance is for the forgiveness of sin. As it is written now, reference to the book of Isaiah. The voice of one crying in the wilderness, prepare the way of the Lord, make straight his paths. Listen very carefully. It says, every valley shall be filled in. Every mountain
shall be made low. Every crooked road shall become straight. The rough ways shall be made to be smooth. And the people of God will see the salvation of God. Hallelujah. Now, when you hear, prepare the way of the Lord, bochenu gota nile, buda no bunile, get chema, I give rock lamma, na wheelbarrow, na maybe a bulldozer, gaje kwari wazo nile. That very passage is very, very instructive. The picture that is being showed there of making the road smooth, removing all the stumbling blocks and removing every molehill and high hill and mountain, talks about repentance, removing everything that will hinder you from going into heaven. That's the preparation we have to make for the coming of the Lord at this time. Prepare the way of the Lord. Make his ways to be straight. It's talking about people who have been living in sin to stop doing so. Because sin will hinder. It is a hill and a mountain that you will not be able to climb into heaven with. Those who are doing evil, those who are hating one another, the things that are going to stop us from serving the Lord, from living for him, from going the way God wants us to go, those are the things that are the hills and the crooked roads and that now have to be made straight. Praise the Lord. And that's what the servant of God, the messenger of God has come to say. And from the day of John till today, the preaching of repentance has been in place. And those who have heard and received, many have gone to heaven already, and many of us will join them one of these days. If you also look in the passage we read in Philippians, it talked about making sure that the children of God are made pure. Look at Philippians chapter 3. Philippians chapter 1, sorry, not chapter 3, chapter 1. Philippians chapter 1. Verse 10. Start from verse 9. And this is my prayer, that your love may abound more and more in knowledge and depth and insight, so that you may be able to discern what is best, and that you may be pure and blameless. And that you may be pure and blameless. That is the only state in which anybody will be able to go to heaven. Because in heaven, there is nothing that defiles in there. Nothing that defiles will come to heaven. And therefore, the messenger of peace, the messenger of this new covenant, comes and says to us, repent, turn away from evil, come to your God and make him your Lord and Savior, so that you'll be a partaker of God's divine nature. The Lord is calling us today by the clarion call of the messenger of the Lord, who has come to prepare the way. It is important for us to note how Malachi, the prophet, characterized this new covenant. The new covenant he came to preach. He talked about, if you look carefully in that place, he talked about this person who is coming, that he's going to be like the refiner's fire. He's going to be like the launderer's soap. Those two things are very important for us to think about. The refiner's fire and the launderer's soap. When the launderer, the washerman, as we call him in Nigeria, when he uses soap to paint the cloth,
Asị m omegagere. Ọsọ ya sị aka gịnị mee? Ka o wee dị. Mgbe silversmith maọbụ goldsmith were gold ọ chọrọ ịnụcha tii n'ọkụ, ọ chọrọ ka o mee aṅa. He wants the purest form of that gold to appear. And that's exactly what happens when Jesus comes into my life. When Jesus comes into your life. Those who are preparing the way are telling us that we should let the light of Jesus shine into our hearts so that it may become the launderer's soap, washing away all our sins. It may become the silversmith's fire to burn away all chaff, to burn away all dross, to burn away all dirty things from our lives so that the light of Jesus may shine through our lives. The refiner's fire, the launderer's soap. That we may offer unto the Lord an offering in righteousness. That's the reason. Malachi chapter 3 verses 2 and 3. The reason they can't change, they can't change all I do, ọlacha. Ihe mere ji asa anyị dịka akwa a chọrọ ịsafụ ọcha, ọ ka anyị wetara Chineke anyị an offering that is pure and righteous. Because without that, us in our own righteousness is ọkwa ihe nwanne anyị nwoke Isaiah kwuru. Ọ sị, your own righteousnesses are like filthy rags. But when the launderer's soap has touched us, and when the refiner's fire has come into us, burning off every chaff, then the righteousness we have at that time is no longer going to be our own righteousness. It will be the righteousness of Jesus imbued upon us, imposed upon us, so that when we are now righteous inside out, the offering that we bring to our God, the worship that we bring to our God, will be a worship in righteousness. Worshiping God in righteousness and holiness. We cannot come to God and think that He will accept anything we bring. Yes, so what? He has provided access to purity, access to holiness, access to righteousness in Jesus Christ. And there is no time better to emphasize our need for purity, our need for righteousness, our need to allow the power of God to touch our lives than at this time when we talk about the coming of Jesus. As Christmas comes, we remind ourselves of what God has done in Christ. We remind ourselves that this is not our final destination. We are still on a journey. Every one of us is. In fact, this time when people travel very much is a time when we remind ourselves, yeah? And one of these days, you and I, and I got to Carandolo Taishi neighbor. Chineke nyere anyị aka n'aha Jizọs. Ka ọ ga-abụ mgbe anyị ga-agara ụlọ. Ahụ anyị ka anyị na-abịa aṅụrịa na nwaanyị nwoke ayọwala. Nwaanyị ayọwala. Ọwụ nke a ga-asị, si n'ebe m nọ pụọ ama m onye wụ. N'ihi na o nwere ndị ọ ga-adabara otu anyị, Chineke ekwela ka ọ bụrụ mụ na gị. Ndị ọ ga-awụ ahụ ka abịa ado ha akwachi ụzọ anyị amaghị onye abịa ado n'ụwa. But ahụ nwa Chineke anụchara anụcha, onye the refiner's fire has touched, onye the launderer's soap has touched. Ahụ ya ka na-abịa, ya na-egbuke. Emepere ụzọ, ndị mmụọ ozi ala anya ọ bụ nwaanyị alọla. Hallelujah. Anyị na-ala. N'eluigwe ị ga-akwa esoro mgbe anyị na-ala n'eluigwe.
Anyị n'ala eluigwe ị ga-akwa esoro mgbe ndị nsọ n'ala n'igwe. Ịma anyị kwewukwa ya dịka anyị echere mgbe anyị na-eli ozu. Ọ n'otu eji ala na ya na. This is the real deal. Because ọ ndị a nụchara anụcha, ndị ejiri ọkụ nke eluigwe nụcha, ndị ejiri soap nke eluigwe sacha, ọ bụ ndị a bụ ndị na-ala na. When the saints go marching in, I will be among them. Will you? Chineke nyere m aka ka m soro n'ime ha n'aha Jizọs. Ya nyekwara gị aka ma ị chọọ. But the way to do that is to repent now. Onye na-eme mmehie ya emekwala mmehie. Onye na-arụ ala ya arụkwala ala. Onye na-akpọ asị ya wezụga ịkpọ asị. Backbiting, evil mind. Nwanne gị ga-akpabiri onwe gị ma ọ nọsị kama ọ gị gaa ihu ihe dị isi adịghị. Hey! Chineke mere ụwa ebere n'aha Jizọs. The refiner's fire, the launderer's soap is available today. That's what the messenger from heaven is saying. Do you want to go to heaven? Do you want to join Jesus? He said, I'm going to prepare a place for you. And when I prepare that place for you, I will come again and take you to myself so that where I am, you may be also. Are you ready to go? No matter. Because I need to check Jesus gave you. Yes, he will come, definitely. But before that is the fact of the matter. But that's indeed there are no wrong with Jesus. They will rise first. And then those Christians who are still alive at that time will rise up with them so that we may join with Jesus in the air. 1 Thessalonians chapter 4, verse 13. Are you ready? We are in a serious heavenly business. This is not something you do wishy-washy. You do, half-heartedly. No. Christianity is a serious matter. And God help me. Because so many times I relax and say, well, give me a pat at the back. As usual. God forbid. That Jesus is coming requires that we prepare. Mow down every hill. Bring down every mountain. And let Jesus come and dwell in there. And then when rapture is going to happen, you'll be part of the business. Let's bow our heads in prayer. Like the refiner's fire, like the launderer's soap, the blood of Jesus is available today to make us pure and righteous before God, so that we may bring to God a righteous offering in righteousness, so that our God will always be glorified. And when he sees us returning to home base, like the father of the prodigal son ran to meet his son, our God will rejoice that we are coming home. Jesus will be happy to have us go with him back to heaven and occupy the rooms that he has been preparing for many, many years now. I want you to pray for yourself. I want you to pray for me and for one another, that God may purify us by the refiner's fire, that God may purify us by the launderer's soap, so that we may bring to our God an offering in righteousness, so that every high hill in our lives will be mowed down, every mountain will be brought low, every crooked way in our lives will be made straight, every valley will be filled up, and we'll be on our way to meet the Lord in the air. Father, help us, we pray, to turn away from sin and evil. Help us, we pray,
to value the work that the blood of Jesus is doing in our lives in every day, so that when it is time to come home, heaven will be available to us. The doors will be opened, and we will be able to march in with other saints to be with you forever. We make our prayers through Jesus Christ our Lord. Bịa unu jikere eze anyị na-abịa. Elu ụwa jikere onye ọbụla jikere eze anyị na-abịa. Eze anyị ụwa jikere eze anyị onye ọbụla jikere eze anyị na-abịa. Eze anyị Please, may we stand? Let us stand, please. Biko, Olita Akwụkwọ Church nke Liturgy Book Nigeria. Want to look at page number 12. Ebe dere okwu nke na-esi ya biko anyị ga-ekwesị okwu anyị nke n'ime Chineke site n'ikwu okwu nke na-esi ya. Ka mmadụ niile sị, anyị kwere n'otu Chineke bụ nna nke pụrụ ime ihe niile, onye kere n'igwe n'ụwa, ihe niile nke anya na-ahụ ma nke anya na-adịghị ahụ. Anyị kwere n'otu onye nwe anyị Jizọs Kraịst, naanị otu ọkpara nke Chineke, onye nna ya mụtara tutu ụwa niile adị, Chineke kepụtara na Chineke, ihe kepụtara n'ihe, ezi Chineke kepụtara n'ezi Chineke, onye a mụtara amụta na-ekeghị eke, onye ya na nna ya bụ otu ụdị, onye sitere n'aka ya wee kee ihe niile, ihe anyị bụ mmadụ na n'ihi nzọpụta anyị. O siri n'eluigwe rịdata site n'ike nke mmụọ nsọ, o yiri anụ ahụ mmadụ, nwa agbọghọ na-amaghị nwoke bụ Meri, ewere ya mmadụ n'ihi anyị, kpọgide ya n'obe n'ihe Pọntiọs Paịlet, ọ nwụrụ anwụ ọnwụ, elie ya n'ụbọchị nke atọ, o si n'ọnwụ bilite ọzọ, dịka akwụkwọ nsọ si kwu, ọ rịgoro n'eluigwe, ọ nọ n'aka nri nke Nna, ọ ga-abịakwa ọzọ n'otuto ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Alaeze ya ga-enwekwa ọgwụgwụ. Anyị kwere na mmụọ nsọ, onye nwe anyị na onye na-enye
si na nna gbakarapụta onye a na-ekpere na-etokwa ya na nna Mgbaghara o kwuru okwu site n'ọnụ ndị amụma anyị kwere n'otu Katọlik na Apọstọlik Chọọchị dị nsọ anyị kwere n'otu baptizim n'ihe mgbaghara mmehie anyị na-ele anya mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ na ndụ nke ụwa ga-abịa abịa. Amen. Onye nwe anyị nọnyere unu. Ọ nọnyekwara gị. Biko ka anyị gbuo n'ikpe na ike kpere Chineke. Let us pray. I will enter his gates with thanksgiving in my heart. I will enter his courts with praise. And I will say, this is the day that the Lord has made. I will rejoice, for he has made me glad. He has made me glad. I am so glad. I will rejoice, for he has made me glad. He has made me glad. I am so glad. I will rejoice, for he has made me glad. I will enter his gates with thanksgiving in my heart. I will enter his courts with praise. And I will say, this is the day that the Lord has made. I will rejoice, for he has made me glad. He has made me glad. He has made me glad. I am so glad. I will rejoice, for he has made me glad. He has made me glad. I am so glad. I will rejoice, for he has made me glad. In our prayers, we pray for the universal church, the nations, and all who govern them, the welfare of the world, the concerns of our community of faith, including those who are in need or suffering, and for the departed. We are reminded in prayer that we are a part of a larger fellowship, the church, the body of Christ. Father, we pray for the Holy and Apostolic Church, the Episcopal and Anglican Communion, other churches in the world, and especially our church, the All Saints Igbo Anglican Church, that they may not grow weary of proclaiming the gospel of Christ, but serve as beacons of hope to a suffering world. We pray for Michael, the presiding bishop and primate of the Episcopal Church, Henry, the primate of the Nigerian Anglican Communion, Marianne, the bishop of the Episcopal Diocese of Washington, and all the bishops, the clergy, especially Clinton, our priest in charge, and all who minister in your name. Keep them fearless in proclaiming your word and works, and make them to be lights in the darkness. Lord, in your mercy, for all the nations and their leaders, for the peace of the world, that a spirit of respect and forbearance may grow among nations and peoples, for those in positions of authority, especially the presidents of the United States of America and Nigeria, and all others in the positions of public trust all over the world, that they may serve justice and promote the dignity and freedom of every person. Lord, in your mercy. Birthday prayers. O God, our times are in your hands. Look with favor, we pray, on these your servants, Chinemere Nwachukwu, Chukwuka Oji,
Franklin Nwosu, Precious Njoku, Bosom Madako, Roderick Nwokorie. As they begin another year in their lives this week, grant that they may grow in wisdom and grace and strengthen their trust in your goodness all the days of their lives. Lord, in your mercy. Prayers for marriage anniversary. O God, you have so consecrated the covenant of marriage that in it is represented the spiritual unity between Christ and his church. Send therefore your blessings upon your servants who celebrate their marriage anniversaries this week, that they may so love, honor, and cherish one another in faithfulness and patience, in wisdom and true godliness, and that their home may be a haven of blessing and peace. Lord, in your mercy. Prayers for the sick. Comfort and heal all those who suffer in body, mind, and spirit, especially Georgina Wadigo, Charles Wadigo, Regina Njoko, Ngozi Okezie, Vincent Ahagotu, Celestina Ohanaga, Adeline Anamelechi, Chidimma Egwim, Obi Eke, Georgiana Nwagu, Jesse Nwosu, Moses Ahagotu, Dora Ahagotu, Ijuru Uzoma, Chimezie Nnaji, Christian Njoko, Christopher Nwachukwu, Donald Nwosu, Kingsley Ogbunigwe, Christiana Chukwunyere, Thomas Nwachukwu, Chibueze Onwumere, Kate Olibo, Joyce Okwani, Magnus Chimezie Mbidaka, Ezine Cecilia Egwim, Christian Wankwo, Comfort Enwereji, Stacy Baker, Chinyere Anyanwụ, Chidimma Nwosu Shefa, Comfort Ogbonnaya, Rebecca Onwubiko, Chinonyerem Ejike, Angelina Okere, Abigail Nwokore. Give them courage and hope in their troubles, and bring them the joy of your salvation. Lord, in your mercy. Prayers for the end of coronavirus. Mighty and merciful God, to whom alone belong the issues of life and death, in this time of grievous coronavirus resurgence, we come to you for relief. We pray for all affected by coronavirus around the world, for the leaders of the nations, that they may work together for the common good as the outbreak spreads. May barriers that divide be brought down, that bonds of trust may be strengthened to benefit the entire human family. Deliver us, we beseech you, from our peril. Give strength and skill to thy ministers of healing. Bless all the means of cure for this disease, and grant that people may heed the wise counsels of the medical experts and scientists, and apply their hearts to wisdom in order to perceive how frail our earthly lives are. Lord, redirect people from skepticism, misinformation, and disinformation about the vaccines, and apply our hearts unto that heavenly wisdom which leads to eternal life. Lord, in your mercy. Prayers for those who have died in the faith of Christ. We commend to your mercy all those who have died. We especially pray for Callistus Anejono, Noel Njoku, Apollonia Okeke, Ugeze Peace Ogbonna, Cecilia Okwando, that your will for them may be fulfilled, and that we may share with all your saints in your eternal kingdom. Lord, in your mercy. During these difficult times that many of us are now facing, you may probably have many concerns regarding your family. You may be concerned about finances and being able to pay your bills on time. There may be health-related issues that you need strength to face and deal with. Your concerns could include general fears about the safety of your family. However specific or general your concerns or needs may be, saying prayers for your family involves intervening on behalf of those who mean the most to you. Bringing your fears or concerns to God can bring you peace of mind and help you through difficult times. Please bring your family and your needs before God now.
You may pray silently or out loud. In different ways, I have tasted of your power. Jesus, you are too real. You are a great God. In different ways, I have tasted of your power. Jesus, you are too real. Oh, you are a great God. In different ways, I have tasted of your power. Jesus, you are too real. Oh, you are a great God. In different ways, I have tasted of your power. Jesus, you are too real. Oh, you are a great God. Onye ọlụ ebube, onye ọlụ ebube, onye ọlụ ebube, daalụ. Anyị na-asị gị, onye ọlụ ebube, onye ọlụ ebube, onye ọlụ ebube, daalụ. All saints na-asị gị, onye ọlụ ebube, onye ọlụ ebube, onye ọlụ ebube, daalụ. Heavenly Father, you have promised through your Son, Jesus Christ, that when we meet in his name and pray according to his mind, he will be among us and hear our prayer in love and mercy, fulfill our desires, and give us your greatest gift, which is to know you, the only true God, and your Son, Jesus Christ our Lord. Amen. Let us continue for one more moment in prayer. We are a congregation from which, at this time of year, many travel. Those who want to go to our homeland, those who want to go and see members of their families in locations away from where they live. Our prayer has always been that anyone who takes off from this congregation goes on a journey will fulfill his or her journey in peace and come back to us. We pray that that covenant will remain in place and no one will ever go away from us and not come back. And I have decided by the grace of God to pray every Sunday from now till the end of December for all who will be traveling. And so if you will travel before we meet again next Sunday, I'd like you to come and present yourself before God this morning. I know there are people who want to travel incognito. They don't want anybody to know they are traveling. If you are such a person, God bless you. But if you have nothing to hide, and you want to lay yourself bare before God and say, Father, in the presence of your sanctuary and among your people,
I want to present myself before you for safekeeping as I travel. Please come. Join these brethren. If there is no place for you to kneel, stand behind them. And this church will commit you to God in prayer. And we believe that our God will protect you. I invite the rest of the congregation to please stretch your hands forward before these our brethren and begin to pray now, covering them with the power of the blood of Jesus and requesting that none of them will encounter any problems as they travel. The normal wear and tear of travel is enough. And every attempt of the devil to add any more burden upon our people as they travel, other than the normal tiredness that comes from traveling, jumping from one plane to another, riding from one airport to the other, going from the airport to their various homes, those are normal things that will happen. But any attempt of the enemy, the devil, the enemy of our souls, to add any further burden other than this, we want God to avert those for us. Father God, we present these your children before your throne of majesty. Father, you have done it for us before. We invite you to do it again. To keep our brothers and sisters safe as they travel to Nigeria. Father, we pray, oh God, that you will make their journeys safe. You will make their journeys smooth. You will make their journeys simple for them so that there will be no complications anywhere. Father, those who have taken the shots that they need to take, grant that the results will come out on time. And they will not have to change their plans because the tests did not show up. Jehovah, we pray that you will go with your children every step of their way. You will protect them from danger from human beings, danger from faulty machines and engines, danger, oh God, on the road, danger at home, danger of fire or water or whatever danger. Jehovah, preserve your people. Preserve your people in the name of Jesus. Preserve them when they go out. Preserve them when they come in. Father, preserve them when they get to the village. When they go to their various villages, oh God, there will be no eye that will see them and not be happy. Father, grant that their coming will give joy to their people. Father, those who plot evil will not see them. Those demons that are bloodthirsty will not come across them. Lord God, our people will travel, they will fulfill the reason for their travel, and they will come back to us safely because you are in charge. Father, receive all the glory as you do this for us. We will give you thanks and we'll give you glory. Father, those who are going to bury their loved ones who have passed on, grant them the comfort of your Holy Spirit. Grant, oh God, they will have the fortitude to bear the loss that they have incurred. Lord, your name shall be glorified. Thank you for answering us even now. For in Jesus' name we have prayed. Amen. The Lord bless you and keep you. The Lord lift the light of his countenance upon you and be gracious to you. The Lord give you his peace now and forevermore. Amen. God bless you. Travel safely. Let us rise and greet one another. Onye ọbụla fere ibe ya kasị ya o, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma nwanne.
ahụrụ m gị. Onye ọbụla fere ibe ya kasị ya, ahụrụ m gị n'anya. Ịbụ onye ụwa ọma, enyi m, ahụrụ m gị. Onye ọbụla fere ibe ya kasị ya, ahụrụ m gị n'anya. Ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị n'anya. Hallelujah. Because no dollar. Let's sit. Once again, I thank all of you for coming today to worship with us. By the way, is there anybody who is here today who has come for the first time to All Saints today? If you are such a person, can you stand on your feet, please? If this is your very first time of coming to worship here. Okay. Thank you. I thought so. All right. Please introduce yourself to us, bro. Wow. Gideon Eziama from Eziama Obiato. Koroni Akabikon. Brother Gideon, God bless you for coming to join us. This is where all Igbo Anglicans gather. Please join us whenever you can. God bless you. And God bless all of us for coming. And God bless you also who are worshiping with us from home. Remember, we have said that our church has opened. I was speaking to somebody, a prominent member of our church last week. Somebody who is always here. And then he didn't even know that we have reopened the church. I said, really? You don't know? Please, especially this Christmas, you have seen the number that came out here that are leaving this week. There will be more leaving next week. So, however many we remain who are not traveling home this season, let us gather in worship. It is going to be more resounding. It will be merrier if we stay together. Amen? Yeah, worshiping from home is good. But if you are not sick and God has given you the health, let us come during this Advent and Christmas season and worship together. God will bless us in Jesus' name. Amen. I invite the senior. Oh, by the way, I want to thank our brother Nchikọta for coming to play the organ for us today. Please, let's give him a hand. Sorry about the misunderstanding that happened last week, the week before when he couldn't come. But now he's back on board. We bless God for you, bro. Thanks for coming. Senior, what did I bet you? Good morning, everyone. I think we're just crossing over to afternoon. Good afternoon, everyone. Good to see all of you, man. So, just a few announcements. A reminder that we don't park on the grass. I know you all like the way this grass and the flowers and the compound looks. We pay somebody to come and cut the grass and maintain those things. We can't park on the grass. We have plenty of parking in the parking lot. Once it's full, we have a whole parking lot just right here. And of course, we have parking on the streets. So if you know you're parked on the grass right now, please go and move your car. You're killing the grass. And of course, when you drive off, you damage the grass in the process. So also when you leave very slowly so you don't do more damage to the grass. So please do not park on the grass. We have plenty of parking, especially if you're here on time. But if you run out of parking, we have plenty of parking across the street. It's on the street as well of the church. So please, let's help beautify God's house and keep it that way. Amen? Let me not forget to also welcome our families who are joining us virtually. A few announcements regarding services during holidays. Christmas. Between Christmas and New Year's, we have to sort of plan how it is, because this year, Christmas will on Saturday. And then
Christmas is Saturday, yes. And then church is on the 26th. So I want to, the same goes for New Year. So we will not, we'll have Christmas service. We will not have New Year's, so Christmas Eve service. So no Christmas Eve service, but we'll have Christmas service here at the church at 10:30. And then we'll have our regular church service the following day on the 26th. For New Year's Eve, we'll have New Year's Eve service at 10 p.m. We'll now, like we normally do, cross over into the new year together. So at 10 p.m. on New Year's Eve, we'll have New Year's Eve service. And then we'll not have any other service on New Year's Day. And then we'll have our regular service on January 2nd. And this will be sent out just for a reminder. But so no Christmas Eve service. We'll have service on Christmas Day. Then the following day, we'll have the regular service. We'll have New Year's Eve service at 10 p.m. And then the next service will be our regular service on January 2nd. I know that's a bit complicated, but it will be sent out. I'm sure a flyer will be printed so you can actually see it visually as well. And announcements will be made to remind you of that schedule. As was announced last week, we are almost in 2022, so it's time for our stewardship pledges. I believe the pledge forms have been emailed out to everyone in our system, and we're very much here and available to help you. It's very critical that we fill out these forms. This is how the church administers itself. Without these pledge forms, the church can't even do a budget. We can't really manage what we need to manage without it. So it's very critical to the function of the church that we do this. As a matter of fact, let me call Rachigo. Can you come up, please? And just give us a little, not too much, but a little more detail in terms of how that form works. I believe it's been simplified this year to make it easy. But the financial team, Chigozie, Egwim, Uchechi, Eheogu, and Sister Joy Ojiribe are available to help you if you have any questions, but let me have you speak on it a little bit. All praise be to God. Praise the Lord. Yes, I thank God that we're here today. As the senior warden had just announced, we are heading to 2022. And the financial team had actually prepared for this. So I just want to briefly explain to us, I think the form for this pledge have been sent out, I think a couple of days ago. So if you check the official forum, you will see the form. This year it has been simplified in such a way that it will take you less than a minute to get it done. Unless you have not used a REM before, then maybe you have not logged in before. If you have ever logged in your phone, it's going to take less than a minute. In fact, it could take you less than 30 seconds because all you need to do is you click on the form. If it's pledge form, you click on it, it opens for you. Then you just put the amount you want to pledge for the year. Then the next thing, you just touch where how you want to do it. Is it weekly or monthly or annually? Then you just say, pledge, that's it, you're done. You're just done. So the next thing, you will see a page that will say, thank you for doing this. But then if you also want to now set the pledge, remember now, what you're doing is pledging. You're not really paying the money, you're just pledging. So at that point, if you also want to set the pledge, set the payment, actually, how you want the payment to be going in, just like you do when you do your regular offering. So if you want to now set the payment, you can go ahead and set it then. But if you don't want to set it then, that's all you need to do. And once you do that, if you go to your profile, if you log into REM, you will see the pledge show up, saying exactly how much you have put in there and how much and how you want it to go in. In other words, how you want to pay it. Then, if you make any payment, it will be subtracted as you go on. So you manage it yourself. You see exactly what is going on. You know what you pledged and what you have not pledged, how much you paid, and you just go on like that.
So this is the way we simplified it. So if you still have any issues with it, just contact the financial committee. You can contact Sister Joy Jeribe. You can contact Uchechi or me or any member of the financial committee, the team. They will have a whole team and they will be able to assist you. Thank you all, and may God bless us all as we fulfill what He has set up for us to fulfill. In Jesus' name. Dịka anyị ga-anaka ihe onyinye anyị kwado onwe anyị maka ori nsọ site n'ịbụ abụ 56, hymn number 56, and on page 45.
Insert page number 24. Page 24, no soror insert. If you do not speak the Igbo language, please note that we also have the English version on the opposite side of every page, 24A in Igbo, 24B in English, so you can follow what is going on. Onye nwe anyị nọnyere unu, bulitenụ obi unu. Ka anyị nye onye nwe anyị bụ Chineke anyị ekele. O ziri ezi n'ezie. Ọ bụkwa ọlụ anyị na ọṅụ anyị inye gị ekele n'ụtụtụ mgbe niile n'ebe niile. Nna dị nsọ, eze nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile nke dị ndụ ebighị ebi, site na Jizọs Kraịst naanị otu ọkpara gị bụ onye nwe anyị, n'ihi na ọ bụ okwu gị ahụ nke dị ndụ. I sitere n'aka ya wee kee ihe niile site na mbụ, meekwa anyị n'oyiyi nke gị. I sitere n'aka ya mee ka anyị pụọ n'uru nke mmehie, ebe i mere ka amụọ ya n'ụdị mmadụ, mekwa ka ọnwụnwa n'elu obe. I mere ka o si n'ọnwụ bilie wee welie ya elu, ka ọnọdụ n'aka nri gị n'ebe kasị elu. I sitere n'aka ya zikwasị n'isi anyị mmụọ gị nke dị nsọ ma na-enyekwa ndụ, wee mee ka anyị bụrụ gị ndị na ihe onwunwe. Ebe ọ masịrị gị n'oge dịka oge a, izitere anyị onye ozi nke ga-agwa anyị na oge na-abịa mgbe onye nzọpụta anyị na-abịa, ka anyị wee nọ na njikere bụrụ ndị a sachara n'ọbara, ndị a kwadoro na ịdị nsọ na ịdị ọcha izute gị n'eluigwe. Ya mere anyị na-esoro ndị mmụọ ozi n'osu niile nke eluigwe, na-ekwusa aha okwu gị dị ebube, na-eto gị mgbe niile, na-asị: Chineke nọdụ ala. Accept our praises, Heavenly Father, through your Son, Jesus Christ, our Savior. And as we follow his examples and obey his commands, grant that by the power of your Holy Spirit, these gifts of bread and wine may be to us his body and blood, who in the same night that he was betrayed took bread, and when he had given thanks, he broke it and gave it to his disciples, saying, "Take, eat, this is my body which is given for you. Do this in remembrance of me." After supper, in the same way, he took the cup. When he had given thanks to you, he gave it to them, saying, "Drink this, all of you. This is my blood of the new covenant, which is shed for you and for many
for the forgiveness of sins. Do this as oft as you shall drink it in remembrance of me. Therefore, we proclaim the mystery of faith. Christ has died. Christ is risen. Christ will come again. Ya mere, nna anyị nke eluigwe, anyị na-echeta aja Jizọs jiri onwe ya chụọ naanị otu mgbe n'elu obe, na-ekwusa mbilite na ọnwụ ya dị nsọ dị ike na nrịgoro n'eluigwe ya dị ebube, ebe anyị na-ele anya na ọ ga-abịa ọzọ n'ebube. Anyị ji achịcha nke a na iko nke a na-eme emume otu aja ya ahụ zuru oke, nara site n'aka ya bụ nnukwu onye isi nchụaja anyị aja ekele na otuto anyị nke a. Mgbe anyị na-eri na-aṅụkwa ihe omimi ndị a dị nsọ n'iru ebube nsọ gị bụ Chineke, anyị na-arịọ ka ime nwe anyị ọhụụ site n'ike nke mmụọ gị, kụnye n'ime anyị mmụọ nke ịhụnanya gị, jikọtakwa anyị niile n'ime arụ nke ọkpara gị Jizọs Kraịst bụ onye nwe anyị, site na ya na nnọnyere ya na n'ime ya na site n'ike nke mmụọ nsọ, anyị na ndị niile na-eguzo n'iru gị n'ụwa na n'eluigwe na-akpọ isi ala nye gị, nna nke pụrụ ime ihe niile, na-abụ nke otuto ebighị ebi. Ngọzi niile na nsọpụrụ niile na otuto niile na ike niile dịrị gị ruo mgbe niile ebighị ebi. Amen. Page 29. N'etiti peji ahụ ka anyị na-asị, anyị na-anyanwa achịcha nke a iketa oke na arụ nke Kraịst. Ọ bụ ezie na anyị dị ọtụtụ, anyị dị otu arụ, n'ihi na anyị niile na-eketa oke n'otu achịcha ahụ. Nwa atụrụ Chineke, ịbụ onye na-ebupụ mmehie nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ Chineke, gị onye na-ebupụ mmehie nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa, anyị udo gị. Page 30, ekpere nke obi dị umeala mmadụ niile. Anyị azọbaghị ụkwụ ịbịa na tebụl nke gị, onye nwe anyị, onye ebere, dịka anyị tụkwasịrị obi n'ezi omume onwe anyị, kama anyị tụkwasịrị obi n'ọtụtụ ebere ukwu gị. Anyị ekwesịghị ịtụtụkọ irighiri nri n'okpuru tebụl gị, ma gị bụ otu onye nwe anyị ahụ, onye nwe ime ebere mgbe niile. Ya mere, kwe onye nwe anyị, onye amara, ka anyị si otu a rie arụ nke Jizọs Kraịst bụ ọkpara gị hụrụ n'anya, ka anyị sikwa otu a ṅụọ ọbara ya, ka anyị wee biri n'ime ya, ka ya onwe ya birikwa n'ime anyị mgbe niile. Amen. Were n'okwukwe bịaruo nso, nara arụ nke onye nwe anyị Jizọs Kraịst nke o nyere n'ihi unu, na ọbara ya nke ọ wụsịrị n'ihi unu. Rienụ nkwanụ na-echeta na ọ nwụrụ n'ihi unu. Werenụ ya mee nri n'obi unu site n'okwukwe ya na ikele ekele. Amen. Arụ nke Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Amen. Ọbara nke Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Amen. Ọ bụrụ na anyị amalite iri oriri nsogbu a, ndị kwaya ga-ebu ụzọ bịacha arịcha oriri nsọ, ndị ọzọ esowe. Biko unu amarala otu anyị si eme ya. You go this way and come this way. This place, you come this way. You come this way and go through this way. You come this way and go through this way. You know how it is, okay? All right. Bring it here. For the choir first. We'll stand by. Take your own. Take your own. Choir, please.
Abụ 29.
usoro oriri nsọ page number 32 page 32 n'okwu ala ya dịka onye nzọpụta anyị kụziri anyị otu a ka anyị na-ekpesị ekpere mgbe erisiri oriri nsọ page 33 mmadụ niile Chineke nke pụrụ ime ihe niile anyị na-ekele gị n'ihi na iwerewe arụ n'ọbara ka ọkpara gị Jizọs Kraịst wee so anyị site n'aka ya anyị na-eche n'iru gị mkpụrụ obi anyị na ahụ anyị ka ọ bụrụ aja dị ndụ achụ zipụ anyị n'ike nke mmụọ nsọ gị ndụ na ịlụ ọrụ enye gị otuto na nsọ ka anyị kpee ekpere anyị ji agbasa anyị na-enye gị ekele nna anyị onye kwesịrị ntụkwasị obi onye ọ dịghị ihe rara gị ahụ n'omume onye ọ na-abụ anyị kpọọ gị otu ugboro gaa aza anyị karịa otu anyị si kpọọ gị onye ọ na-amasị na anyị na-abịakwute gị n'ekpere dị ka ọ na-amasị anyị ọbụnadị karịa ka ọ na-amasị anyị ikpe ekpere anyị na-enye gị ekele na ịnọnyere anyị n'oge ofe ndụ nke a na-ekele gị n'ihi arụ na ọbara nke Kraịst nke anyị riri ṅụọ kwere na ọ ga-abụrụ anyị ọgwụgwọ nsọ bụrụ anyị ọganihu bụrụ anyị ihe niile nke anyị na-achọ na ndụ a emesịa ọ ga-abụkwara anyị ihe na-akwara anyị ụzọ ịba n'eluigwe anyị na-aja gị ma na-ekele gị n'oge dị ka oge a na-arịọ ka ị nọnyere anyị mgbe anyị na-apụ na mgbe anyị na-abata n'ihu na n'azụ n'ụtụtụ na ehihie na abalị ka udo gị dịrị anyị mgbe niile ka amara gị bara anyị ụba ka anyị were amara ahụ na-ejere gị ozi kwa ndụ anyị kwa ụbọchị ndụ anyị gọzie ihe niile nke anyị mere n'ebe a taa gọzie onyinye ụmụ gị wetara were ya lụọ ọrụ ga wetara ha nsọ gị otuto n'ime nzukọ gị ebe ọbụla ụmụ gị nọ taa onye nwe anyị kwee ka amara gị bara ha ụba kwee ka ndụ fọdụrụ anyị niile ndị na-eme njem nọnyere ha na njem ha mgbe anyị ga-esi n'ebe a na-ala n'ụlọ anyị dị iche iche na-eme ihe ndị ọzọ dịrị anyị n'ụbọchị taa Chineke biko kwado anyị anyị na-arịọ gị kwee ka amara gị na-abara anyị ụba mgbe niile gọzie ihe niile nke anyị ga-eme n'ime izu a ka ọ ga-abụ mgbe anyị ga-ezukọta n'izu na-abịa abịa ya bụrụ anyị nzukọ ọma nzukọ ịhụnanya na udo otuto na nsọpụrụ ewesi otu a na-adịra ha nsọ gị mgbe niile site na Jizọs Kraịst bụ onye nwe anyị amen ka udo nke Chineke nke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke
na nke ọkpara ya Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile, onye bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ dị n'etiti unu, dịnyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Anyị ga-eweta ofe nri anyị n'ụtụtụ a na njedebe site n'ịbụ abụ 101, hymn number 101 on page 83. Onyenwe anyị nọnyere unu.